Igbo mụrụ nze mụọ ọzọ, Igbo mụrụ nze mụọ ọzọ. Ekene m onye ọbụla ekene ọnụ, kene mmụọ na-emere Igbo niile ibe ọma, si na oyi adịrị Igbo niile mma. Ụmụ Igbo be anyị, ọkwa ụnụ ma na alụsị ọbụla na-emeta obodo mma bụ aha ọhụrụ n'obodo. Ndụ nze na ọzọ akpụrụ oke ebinije n'ahịa aka, ike nga ya were na-abawanye, maka na obodo chefuo ebeba ji dị ebube, mara na nke obodo abụ na-eme agwụrụgo. Ugboro na-abọ ka ekwe na-akpọ dike bịara ụwa, ọkwa ọgbọ ya na ndụ, ọgbọ ya n'ọnwụ. Mana ekwe ọbụla kpọrọ dike na ndụ ndị be anyị, n'ọkwanụ ya wee ekwe ka eji n'ahịa aka. Kedu ibe icheoku nwa na nka na-ekwudo? Ọkwa tata ka a na-eri oriri ncheta ọmụmụ anyị chifu Ojimofu ụzọ Onowu, odegwu nwoke tete na-agụ obe owo dike, bụba nne ya mụrụ mụọ onwe ya. Ijele nke izizi na-agụ obe owo odegwu, nọmba 1 citizen n'ọbụ Women Friends Club na South Africa niile. Onye ọma Onowu, asị nna oyi adịrị gị mma. Ome nwanne ibe nwanne na-adị mma. Onye ọma Onowu, onye mkpọchi izizi icheoku nwa na nka si gị happy birthday nugo, asị nna oyi adịrị gị mma. Ngụ ije eko ya karịkwara gị ogologo ndụ na arụ ike. Ọkwara ibe nna ayọ Chukwu n'isi gị, asị m olise bụrụ ụwa biko nụ ya nyere nga ogologo ndụ na arụ ike. Otu ikwuolo ngụ ya utu nkenyi maka ọkụ ya bụ isi ekpere. Ịma na nwoke ọbụla tetara ụlọ ụtụtụ ma utu ya kwụ ọtụ jewe ụlọ ọgwụ na mmadụ anwụrụgokwe. Onye ọma Onowu, ọkwa ndụ n'ọbụ Women Friends Club niile pasị gị chịrị anyị gaba na ọchịchị gị dị anyị mma. Onye ọma Onowu, asị m aja na South Africa biko nụ ya biko ya chekwala ngụwa odegwu, maka na anọ bụ na chekwala ugo chekwa egbe, ọ naghị akụgbu nwa ụrịọm ma ncha. O ji wụrụ na anachekwa nwa ọkụkọ ọmalacha akpanị ya. Onye ọma Onowu, ome nwanne ibe nwanne na-adụ mma. Onye ọma Onowu, ọkwa ụzọ ibe na-abọ ka eji ama odegwu. Ọ bụrụ na odegwu anaghị eme mma, ọma na-eme njọ, maka na anụ ọbụla bi n'ọnụ nwere ibe ọ na-eme kirili. Ọ bụrụ na ya wụ anụ anaghị ata atọ ma na-agba agba. Onye ọma Onowu, ndị be anyị na-eje ma anọtabazi, maka na bọsị amụrụ dike n'obodo ekwesịkwaghị ịgba obodo nchefu n'obi ma ncha, maka na ebube dike ka mba ji aba mba. Onye ọma Onowu, asị nna oyi adịrị gị mma. Ndụ ndụ nka nka, ndị be anyị kwenele nna ise ise.